ọ bụ onye na-aga n'ụzọ mmanwụ ọ bụ onye na-aga n'ụzọ mmanwụ ọga ndị ọga anatago ọga ndị ọga anatago ezi n'ifite adịgo mma obodo ezi n'ifite adịgo mma haga obodo onye ka anyị na-ekwu maka ya ọ bụ high chief Godwin Agbasi Melo ọgaranya ibie na-ebulu oche n'ụwa ọga ndị ọga wobele chukwu ezi n'ifite odezuru bụ ka mmanwụ na-eji dị ọgaranya chukwu yere ego omebulu onye na-eziri ike n'ụwa ogalabie na-ebulu oche ọga mmanwụ na-eji adị mmiri ọma ezi n'ifite na-ewi South na-eji adị mmiri ọma ekene ọga mmanwụ ọga ndị ọga onye na-ekwu maka ihe bụ ọga ndị ọga situation changer omebulu onye na uneziri ike ikuku ọma na-ekuzi ụmụ ogbe ọ na-abụ ọbụ ya ya n'elu ụwa ụbịama na-akpatakpata abụga ya ụbịama na faina akịrịka yiri ọkụ n'ọkpụkpa ọganigwe na ya ekere ka ndị ọga na-ejade na-ajụ oge onye na-aga n'ụzọ mmanwụ kedu onye na-aga n'ụzọ mmanwụ ọga ndị ọga anatago ọga ndị ọga anatago Anambra adịgo mma Anambra adịgo mma oge ndị ọga n'ihe dị otu na-eme ọgọ n'ihe dị oji ego eme ọga ndị ọga oji moto eme ọgụ ndị mere ọgọ n'enu were ikekweni ọga ndị ọga ọgaranya obi ya dị ọcha ife yiri ndị Anambra n'omume ife yiri gọọmenti ọga ndị ọga melie mmago na-eyeli ibi ya ọga ọgụ emelie mbụ n'anya itele ezi n'ifite kọrọta ezi n'ifite nwebe aṅụle itinye street light n'obodo ezi n'ifite babe nwebe aṅụle ọ dị mma ndị ezi n'ifite ezigbo mmadụ n'iga dị mọkọ onye ekene ọgaranya ya ekene ekene dịla Olisa na mụlụ gị iwe bụlụ onye ezi n'ifite ndị egwu South high chief Godwin Agbasi Melo daalụ ọgwa gị bụ ọganiru ezi n'ifite imeziri bịa na Anambra bụlụ ọganiru ndị Anambra ọga ndị ọga anyị ekene gị ọga ndị ọga solidarity movement maka ọdịmma Anambra anyị ekene ọ bụ onye na-aga n'ụzọ mmanwụ
onye na-aga n'ụzọ mmanwụ ọga ndị ọga anatago Anambra dịgo mma hada wow hiba obonye ka anyị na-ekwu maka ya ọga ndị ọga solidarity maka ọdịmma nke Anambra ọga ndị ọga solidarity ọga ndị ọga solidarity ndị onye laka n'ụwa verigana ọga ndị ọga ọgala Anambra okirikiri wee na-eke ibe ndị mma wee na-eke ibe dị n'iche n'iche na Anambra North and South, Anambra East and West, na Anambra Central. Ọga ndị ọga ọgala nyobi ihe dọta dịzikwike aya nkene ọga ndị ọga wokeli moto ọga ndị ọga wokeli kike ọga ndị ọga wokeli motocycle na local gọọmenti niile dị na Anambra steeti yo obodo bevangule iwokeluriri nne maka ọ na-eya libia ndị okekene mgbanọ n'agha korona mgbago na-abịa mmadụ itali mmụọ mgbago na-abịaba mmadụ azụ maka ibu na ya bụrụ Anambra steeti n'ahịa ọga ndị ọga onweji ebute butelidowe na Anambra Sivali Ogbonli webuteli 33 trailers loads of rice ana-agụ indomi ọnụ ivo butele riga ma gụzi okporoko maka ezigbo niile n'ụwa agati ya azụ n'ụwa ka ndị ọga Igbo dogbuo ọ bụ onye na-aga n'ụzọ mmanwụ ọga ndị ọga anyị ekene anyị na-ekwu aka na-ekwu ibe na-eme n'ezi n'ibide onwe siri ezi n'ibide wee melọgọ wepụ Anambra steeti wee keweba meshin aghara aghara Anambra beba agwụli wọbịali n'Orumba South local gọọmenti o wee keba meshin obodo beba agwụli onwe ba ya gụghata wee keba meshin obodo tivokokoko ọ bịara ndị ọcha local gọọmenti wee keba meshin ndị anyị ọcha wee wuleba o jere oke North and South wee keba wee gbọye ebe meshin ndị ọka wee na-eti n'iwe erikakwa High Chief Godwin agbasi meloni gadi ọga ndị ọga ọgaranya obi ya dọja ọbejebe na Nnewi
Nnewi North and South onwekeva machine ndị na-ewu gbalọba wetinye na koko ọga ndị ọga na ọ ga-adịle gị mma ọga ndị ọga solidarity ọga ndị ọga solidarity wajeli na-ekwusigo wee ka ebe mashini ndị ekwusigo wee ebe aṅụle wojeli ihe ala wee ka ebe mashini imekwala okele oyi na ọmọmbala mashini ndị oyiwe na-ekwu iwe nwere iwekwe nne Ojel Onitsha do, otu Onitsha do, Onitsha North and South. Wherever machine never angole. Wokeli ndị njikọ ọka. Ịgbakọ, ịga m obodo nọ na-edi na njikọ ọka. Onye ọma mmadụ ike eji aka ihe. Wokeli ndị njikọ ọka machine never angole. Obodo njikọ ọka. A na-ekwu na ọga ndị ọga bụ dogbuo ọgbalụ local gọọmenti ọga ndị ọga kelive mechin omelive omelụba oive omeli ibe vaike ịma na emelụ nwata ive meli ibe ihe n'enu obi anati ya lekaleka ive omeli ndị Anambra steeti ọka nwere onye melie mbụ ọga ndị ọga Igbo ọga kpatakpata ọgaranya obi ihe dọta ọganida ida ọga ndị ọga solidarity ọga ndị ọga solidarity ọga ndị ọga solidarity ọga ndị ọga solidarity abịa ọ bụ onye na-aga n'ụzọ mmanwụ ọ bụ onye na-aga n'ụzọ mmanwụ ọga ndị ọga anatago ọga ndị ọga anatago Anambra adịgo mma Anambra adịgo mma obele chukwu ọkwa ka ọ dị mma ka ị na-eme ọ na-achọbụ ọganiru ezi n'ifite o wee mesị ya wee chọbazi ihe ọganiru Anambra ụzọ nwanne dị na mba na ndị ugwu elu ọgaranya na-eji adị ọ na-achọzi ọganiru Anambra ọ na-achọzi ọganiru Anambra ọ na-achọrọkwa ọchịchị ọga ndị ọga ọ na-azọrọkwa ọchịchị ife ọ na-achị ọganiru Anambra ife ọ na-achọ ọganiru Anambra ọ na-achọ ọganiru Anambra ọga ndị ọga ekene odogwu ndị bala ọgaranya elike mmegbu ọ na-eghelibe ya kedimaka Chief Ogochukwu Wafọ wanu na-ekwulu ọra niile na Lagos steeti nwoke mmagbo Likeze na ndị ugwu elu ezigbo igbo MC ọga ndị ọka ji eje mba wee na Anambra Oyigbo Likeze ọga ndị ọga wemego ibe edere n'akwụkwọ nsọ n'isi Likeze
o ji lori keze wee mee sampụ na ndị ugwu enu ọga ndị ọga ndị ugwu enu amalugo n'aba were odogwu nwadịa na nnọkwa n'ide mmiri ọkwa aka m oligeze ọya bụ supervisor ọga ndị ọga n'ọrụ mba n'otu onye ukwu na aba ọga ndị ọga ịbụ situation changer n'ezini Kampala ọga ndị ọga chenjie mụ weli mụ melisampụl n'Enugu steeti ka ndị Enugu ugwu n'idi n'okwu ọga ndị ọga ọgaranya obi ya dị ọcha ahịa ekene gị ọgaranya ọ bụ onye na-aga n'ụzọ mmanwụ ọ bụ onye na-aga n'ụzọ mmanwụ ọga ndị ọga anatago ọga ndị ọga anatago Anambra dịgo mma Anambra dịgo mma